kaibuwe chukuzo ife na ga were were kaibuwe chukuzo ife ya dị mma ma nwoke ma nwanya okoro na abọ ife ọbụ n'ime eme uwe chukuzo ọ bụrụ ma ọ bụghị chukwu ịma na atọlụ m atọ ọ bụrụ na ọ bụghị onye nwe m ịma na atọlụ m atọ ka bụwe chukwuzọ ife ya dị mma oyimubube chukwuzọ ife ọbụla ị na-eme chukwubuzọ anyị bube chukwuzọ anyị ka na-aga n'ihu chukwubuzọ anyị bube chukwuzọ ife ya dị mma chukwubuzọ ebube chukwuzọ Jehova nye n'oge ndụ ọma werụzi ya nwayọ kelebenu chukwu werụzi ya nwayọ kelebenu chukwu werụzi ya nwayọ kelebenu chukwu ịmana chi bụ ụzọ anyị si ese na akwanị anyị anyị ga na-aga n'ihu ị ga-enyefe amamife anyị si ese ife ọbụla ekpezi unu kwe amen amen ọ ga-adịla unu mma amen ma nwoke ma nwanyị amen mana eke amen mana oye amen mana afọ amen asị m mana nkwọ amen oyi ma ịma na ife na-eme adịrị mfe ọ bụrụzi toy like mobile I see your son ndị ọma bịanụ ka anyị kelee Chukwu bra na eke na akpara buru na eke na eburu bukara na Chukwu onye na-eme mma Chukwu ọma na-enye ndụ nara ekele ka anyị buru bịa ife onye ife na-agalụ nke ọma enwezila anya ntaju maka na mmarụ ka ya na chi ya si kpaa ife na-eme adịrị isi ọ bụrụzi toy like mobile bongo anyị bube chukwuzọ ife ya ga were amen Chukwu emela nnu meze eze ọma onye nwe m emela nnu meze eze ọma nwana atọ ka mmanụ aṅụ mana ọ bụ ọkụ na-eri ego ife dị mma riekwanụ m ego ụmụnna tawanụ m ụta I get plenty money baby make you chop the money that's why I got the money no mind their busy body Adamma bukwo koso oya nwanyị na lelele mama oya rola make you shake am lelele mama oya nwanyị na oya roll am make you shake am lelele mama ichioti mgbodogbo abịago m na n'Igbo ka m kenezie ino ezi oyi m kemma gbogbo Ambassador Sunday George Uzonwa ichioti mgbodogbo na n'Igbo Justice of Peace ekenego nwunye go First Lady Blessing Amujechukwu Uzonwa anyị wee na-ekene ma George ofu nwa kumite ọ ga-adịla unu na mma ndị ọma sakenu gbabie obi nwanne ya ezi enyi ka nwanne nwoke ọha Kenslink Entertainment ekelela m ka ezi maka ezi ada Duchess Nena Ubani CEO Igbo Kwenu Radio anyị wee na-ekenezi Uncle Danny Maazị Victor Chukwuezugoro ọnụ Victorious UK Limited onye ọ ga-adịlị mma egwu m aka m ji eme ọgọ ọ kpọrọla oghere tempe ije mpekempetempe maka nkatanka kpotomkpo kireketempe tomkpotomkpo aije gwangwanụ kaije gwangwanụ kaije oghere na-ekwe na Adamma o bukwa okoso nwata nwanyị bukwa okoso o bukwa okoso iyoko pompotompo pekerepete mfe iyoko tonkotompo pekerepete mpe yo
nwana atọ ka mmanụ aṅụ ọ bụ ọkụ na-eri ego ife dị mmadụ enu m ego ụmụnna tawa m ụta I get the plenty money baby chop the money that's why I got the money don't mind their busy body Adamma bụ ukwu okoso ọya shekam she okoso